nke a bụ Ogene Mkpakija Enugwu-Ukwu Enugwu kachanu Umunri ekene m unu njikọ ka ekene m unu Anambra ekene m unu Igbo bụ Igbo ekene m unu Nigeria come on. Anyị ga-ejezikwa ụmụleriyo anyị ga-ejezikwa aja na heji mọfọ wee bịa nkiri Good morning. This is Obu Umunri, the grand arena for events of Enugwu-Ukwu. This is the place they host their events. New Yam Festival, Igwe Festival. This is the grand arena, the Obu Umunri. Welcome. Enugwu kachanu Umunri ekene m unu njikọ ka ekene m unu Anambra ekene m unu Igbo bụ Igbo ekene m unu Nigeria come on. We are now at the Ikpo Ji Festival of Enugwu-Ukwu and Umunri, the 943rd Ikpo Ji Festival. This is the Ikpo Ji Festival of Enugwu-Ukwu. Then after this Ikpo Ji Festival, the actual New Yam Festival is 1 month from today. It marks the beginning of the New Yam Festival. Now we are doing procession around the Enugwu-Ukwu market. So right now we are inside the Enugwu-Ukwu market. This is the 943rd Ikpo Ji Festival of Enugwu-Ukwu and Umunri. To tell you that this is not what started today. 943rd Ikpo Ji Festival means that it's almost 1,000 years festival of Enugwu-Ukwu and Umunri. So our tradition has been here before the missionaries. Our tradition will always remain here. Ikpo Ji Festival ada chema if I did a part of it,
Okay. Are you happy? The President General of Enugwu-Ukwu community. Ọmụnwa bụ Jude Ekwunike ọsọpụrụ ụbọchị abụ m cabinet chief bụrụ onye na-afụ maka omenala Enugwu-Ukwu na Umunri niile ya bụ the minister of culture. Ọ bụ otu wee razi igwe na-eme taa ọ igwe na-achị Enugwu-Ukwu eze Enugwu-Ukwu ọ na-enye ike omenala ọfụma So, Ikpo Ji Festival is the purification and the sanctification of the yam. Today, henceforth, people can start selling yam, but without the Ikpo Ji Festival, you cannot sell the new yam at the Nkwo market of Enugu. We have concluded the 2019 Ikpo Ji Festival of Enugwu-Ukwu and Umunri. So, Enugwu-Ukwu and Umunri, they are the head clan in Igboland. So this is the sanctification and purification of the yam, meaning that from today, henceforth, any town can start their New Yam Festival. It's only the Enugwu-Ukwu village that celebrates the Ikpo Ji Festival. So this is a remarkable event in Igboland. We wrap it up here. I'm still Gbooza in Enugwu-Ukwu. Bye.